Yes. From 18 years ago, I'm down. When I give me one if we are not world, I know that or Bahana. And don't you please, just like miracle, carry a film at that time. Miracle, and you have a police for bed. They put that in here for the mother, 50 million. So, and secondly, animalistic, when I'm the kind of easy, they are communicating. One bandage. Ntusu egwa mbo Ezeaku ofife mmawo na mma akpọtalogo onye aha aga ije ekpele ogawa ije. Go and do your investigation. You finish your investigation mana nke ma aghọtaghọzi ewo eve na attach zie na onye no ya from birth nke ahụ nke nna agwa ni ye play for the sake of ife a na-ekwu ife achọrọ owo miracle ozie n'ime your investigation asịgụ na onye a na-aga ije ebe anyị nọ ebe nwere information. You can go and get information if you want to get information. Ọwụrụ na yes aha m agwa nọ na-agaba ije ọ na ọha gị jive ngwa agha owu na that cannot be a condition. aha m agwa nọ na ikekwu na ọha aga mgbe a mụrụ ya mana nna agwa for the sake of fairness ka ọ ghara ịdụka onwere ife a na-agba n'ahụ hapụ ya to plane like that jee mee investigation asịzi egwu na onye a asịzi egwu na ọkwa asị na onye a na-agakwa ije wee jewe ụlọ ụka. onye ada aga ije ụwa niile mana ọ da aga ije wee bata n'ụlọ ụka ekpere ekpere ọ gaba ije ọ mere ka o merie enu onye ahụ afụ ụzọ bata n'ụlọ ụka ekpere ekpere ọfụ ụzọ ọ mere ka o merie ijezi cheki wezie na eji condition ahụ wee mwe nke ahụ wụzi ịkọnfam cha ha ekwu ha yes na onye agbata obi niile kọnfam ọlụgụ nọ etu aka condition onye adụ kedu ife ọzọ ị na-ejezi ịma na esi etu ahụ wee mwe. Miracle is miracle provided na ọha ọgwụ ka enyere ya n'ụlọ ụka na-ekpere ka ekperie. Kedu ife ọzọ anyị na-agbagazi? Ezigbo gee ntị okwu anyị dị very simple. Ife ngwa gị bụ nwa ngwụrọ amụrụ dara ngwụrọ edo ma na ọ dara ngwụrọ ede na-eweta ya n'ime ihe bụ ngwụrọ adaghị aka ngwụrọ ọsị ya sị m n'ọnọdụ agaba ije na-eji agaba ije ka ekpere ekpere ọ nwere ebe na amụrụ mmadụ ọbụrụ ngwụrọ ma ebe na amụrụ mmadụ bụ isi. Okay, Mathias, ka anyị were ofe ife wee end okwu a ịghọtago. Nya what it means is that na ebe ị nọ kịta na iberive na onye aha agaba ije mbụ na onye amụrụ ọha aga ije na onye amụrụ ọ na-aga ije na ọ bụrụ na onye ahụ nwe ife mere o ji wee gadebe ije na Jizọs dị capable of ime onye ahụ ọ gaba ije mana na onye amụrụ amụ with that condition na onye emenwe ka ọ gaba ije ife na-akọwa. Yes. Not gonna have a beach. And when some problem when organs, which can be corrected medically. And yes. So that is it. Mana. In this case, in this case. Correct medically can work at any way. When you walk, you get your bonus. You go. When I got the jar there, when you get every good area, every never on any wine. mana onye nke akịta ahụ n'ebe ọ na-esi igbo ma ọ na-enu nwaanyị onye nke ahụ n'ụlọ ụka ka ọ bịara o wee dị mma ebe a ka chalenji ya enwezinu ka ele ekene bikos na amaghị onweghị n'ebe m ma-eje post onye malụ na ife mma kpọtara owo ndị receive their miracle ozi ijezie mere investigation ịmalụ na arinji ka eji ndị a wee mee olesi na ihe ejizi ọnụ kịta agwa m na Jizọs ya agwọ ni onye na-agaba ije mbụ mechaa gadebe na Jizọs ya agwọ ni onye na-afụ ụzọ mbụ mechaa fụdebe mana na onye amụrụ amụ anyị amarụ na ikwetago nke a anyị divert kwazi etu nke n'isori mana ahezi ikwu na onwe ori nke Jizọs ya eme ncha ncha ị ya ahapụ ha ncha niile inclusive anyị kpọtazi anyị akpọta ọwụ kịta n'ikweta kịta sị na onye na-agaba ije mbụ mechaa gadebe na Jizọs ya gwa onye ahụ ejezie nchọbazie elu ndị aha aga ncha ncha amụrụ by birth. Yes. Mana ihe ekwugo ya accept godu chelu before chelu
chelu Ezeaku Ezeaku, you can go and verify ndo ka eme ha arrange with ndo ogbe niile ijọsụ kwuo kịta na onye ogbe niile na onye mmadụ niile ma na ọda etu a ndo ka emeho arrangement with ogbe niile mana ọwụrụ kịta na imeghepụ ọnụ kịta kwuo o Ezugo ekwetago m onye na-agabu mbụ mechaa gadebe Jizọs ya ahịl onye ahụ onye na-afụbu ụzọ mbụ mechaa afụdebe Jizọs ya ahịl onye ahụ ayamazie na the only one ikwu na Jizọs anyị emenwe uwo ndị amụrụ by birth, then we go on that trend. Ayamarụ na accept goduru na Jizọs ya eme nke a kama nọ nke a ka ọ ya eme mana isizie na onwe nke ọ ya eme mana ị na-elimit kwa your condition to a certain place. Aghụghọ dị ya o nwere ife na-atụ gị ụjọ. Hapụ maka ije kpere ekpere. Onye ohi ife eji akọnvinti onye ohi iwu onye ohi nwere ike onye gburu mmadụ anyị asị ejekwa gbuo onye ọzọ ka e wee dụcha ọnọnya gburu onye nwụrụ anwụ anyị ekpe ikpe tụọ ya nga na onye nwụrụ anwụ o gburu ya gwa Jizọs ntụ onye si wee lụọ ọrụ. He's not an author of confusion. Ịghọtago nya ka nna agwa ka anyị weta nụrụ gị onye darụ ngwa ụlọ ekpere ọ gaba ije nuru hapụzie condition ị na-eti ya lesson ya asị na Jizọs ngwa kwetagodu na Jizọs yara eme ndị eme ya fọzie nke a ka anyị gabazie na nke a ihe ekweta na ya wee gaba so na nke a ikweta ha nke ni we include all of them. mgbaasị ngụ na ma ya kpọta gị onye mee by birth mana ihe ekwugodu na Jizọs Kraịst ya eme nke dị otu a n'ihi na-ewepụ nke a anyị agabazie so na nke ni. Okay, Ezugo, I'm sure na in Carigo, I'm not going to hear 2,000. Yeah. But when you go here, legend. Now, see some of the money I get to pay year 2000. See, year 2000, I become my way off, man. You got to go. I know you free and I'm going to go to kitchen and go to go with. Ezeaku ha ka nkume tell you some mmadụ 3 na 4. I will bring more than mana. What I'm telling you is a condition now. You will remove it unless ya accept. Ya semo Ezugo na ya abịa Nnewi. Ụbọchị mma abịazi Nnewi bịa na Nkwọ Nnewi sị m mba na ka abịa uru agụ. Ị ka agba m sị m na Ezugo na ya abịa uru agụ mana na mma na ya abịa Nnewi. After all, ni nwere ike ịbịa Nnewi meva. Oh, he even na agbago mana ngwa ya ejigodo ọnụgụ accept all the fact that okay na if iji wee kwụsị wepụ condition a wu because na ịma na Jizọs ya emenwu nke a mana ọnwụ na ịma na Jizọs ya emenwu nke a hapụ open we will bring both ndị omelu by birth and if mana ya accept godo na Jizọs ya eme nke a before you wepụ ya you cannot just remove it for nothing. The only realistic work there babu ngoro ndị Igbo na-akpọ ngoro. So onye aha aga ije na anọ na wichi ahụ ngwọrọ. So onye polio. Okay, Ezeaku. Onye amụrụ ajụgo m gị ife a before. Onye amụrụ polio wee mee onye ahụ wee mee ọkpa wee taa ọ dozi strong enough to carry him. Ọ na-agwọsazi na-ewozie wichi a na-aga. So onye ahụ binie kpekpere onye ahụ binie gawa ije. So ọ bụla miracle. My brother, onye ahụ nọ na medication. Medication ahụ n'ụlọ ụka ka ọ bata ha n'ala ọwụwa pụọ. Onye kpere ekpere otu onye ahụ anaghị aka ngwa jee kpọta onye ahụ wọnsụ isi na ndị obodo mana ọ da aka. Onye obodo mana onye ka nna asị n'ụgwọ na ya accept. Iya accept. Isi ha amụ kịta na oke Ezugo whether no by birth or not by birth, this challenge will open. Go and bring people. Mana it should say kill meet yes or by birth. You will first of all accept on Jesus Christ. You may go to nka. And the Ojenu the whole novel. Also, pan Ojenu the whole novel. Okay, Ezeaku.
Ezeaku a na-etu Jizọs afa ị na-anụ ka a na-etu ya ọgwọ mgbe ọ na-edibịa ị na-anụ ka a na-etu ya ọgwọ mgbe ọ na-edibịa ị na-anụ na a na-etu ya no hapụgodoro maka ọkwa ị na-anụ ka a na-etu ya ife yes ọ na-agwọ mgbe ọ dị dibịa n'Europe because ọ na-agwọ n'Europe ọ na-agwọ nya ka anyị na-aghachi ije ife a na mana ife na-agwa gị ụwụ na ijekwasị m onye ejebughị ụlọ ọgwụ onye jere ụlọ ọgwụ jewe ụlọ ọgwụ ọwụ na ọfụọ progress n'ụlọ ọgwụ ọ na-eje ọ na dọkịta confirm ya nwoke na ife adụ for example ndị abụ anya mkpọ today wụ dọkịta confirm ha na anya ha akpụgo ndị ada aga ije today wu dọkịta confirm rụ ha na ikekwe na soso and soso ti na-emego ha ọ na spine ha ife emego ha na ha ya ganwuzi ije akọndemu ha dị. So are you saying that doctor nke ụwa condemn onye a Jesus Christ bụ onye a say no because of no na-ejebu na ọgwụ before ngwa na-ege ekwetego m ọsọ onye ha anaghị aga ije eburu ya jiri ekpere daadị ebu ji ọ nata were ọbịa na abọsọrọ nata ị na-anụ ịbịagonu so meaning na by birth ọ na-ejere ụlọ ọgwụ apụgo na condition right once na onye isi ọ na-aga ije mechie ọ da agazi ije yes bikwesị ya aka ọ bụrụ nwere video evidence kekwa nke na-enwe the video evidence without the video evidence no problem yes bie ya aka o wee were ọkpa na abụsị from onye ekpere ahụ wee na ị ga-eri the money daalụ hinne sọsọ nya ife nchọdebere ka nchọdebere ka m si wee gba ọsọ by bet ebe acceptable na Jesus Christ nwere ike Ezeaku ife ịma ụmụ kpọtara gị mmadụ hapụzi onye mma akpọta ife ịma ụmụ kpọtara ọsọkwa ụmụ kpọtara gị onye nwụrụ anwụ akpọta eye ife ịma ụmụ kpọtara gị mmadụ onye Jesus Christ bụ miracle ọ ife ị nidiri yes ọmụ na-ekwu yes hapụ maka ife ị na-ekwu Mathias anyị agiri igo nọmba 1 wu na ikwugo na o nwere ife dụka by bet nọmba 2 wu na weda na onye ọwụwa na-eje hospital jedebezie provided na onye abịa n'ụlọ ụka ekpere o receive miracle ya mana onye ahụ jekọtara ụlọ ọgwụ nụ fụ na ọ hazi alụ ọrụ kwụsịzie n'ije ụlọ ọgwụ nụ donu bifo mmadụ ejewe na nke dibịa ọ tara ibo ọda means of work obodo mana ọ dara ngwụrọ polisi ogbe gara ije ụlọ ụzọ ụlọ ogbe 50 million is for you. mana ife m achọghị ọwụ nje kpọta ịsabakwazie ọ na-ejebu ụlọ ọgwụ o jeburu ụlọ ọgwụ nyawu ife nchọdebelu ka anyị kụọ ya isi ka ọ wụrụ na ife awụ maka achọghị m emere emechi ejekwapụgharịbakwa again ọsọ nya mụnwa na onwe m na-erekọdụ kwenu na umeru ana m erekọdụ kwe so provided na anyị agi yes ọ atachikwa by bet kedu ụdị aghụghọ dị ife ọ atachikwa by bet nye onye nwere accident akọndemu ọkpa na ọ ya gazi ije ọga ije ọ miracle ife na agwa oke iberivu na Jesus ya agwọ onye nke nwere accident mana ọ ya agwọ nke enye eme by bet kwuo like that now Ezeaku Jesus ọ ya agwọ onye Ezeaku shelu Ezeaku ife agbalogo ụfọdụ a na-agwa since he was born ụfọdụ a na-agwa na ọ bịara ebe a with wheelchair na without wheelchair enwere double condition mana ihe hapụ open onye mkpọtara iwolu ya ga aghụghọ ya agbafelu you will not run away. Okay, Ezeaku, we very simple. We can actually go with that condition. Okay, we can actually go with that condition of no nyowo na amụrụ by bet or hagije. Mana ihe asigodum ezugo Jesus Christ ya gwoni onye amụrụ ọ na-aga ije mechaa ọ gadebe ije na Jesus ya gwoni onye ahụ. Ihe ekwugodu na Jesus ya gwa onye nke ahụ. Ikwe ije kwa na another place now.
ijewekwana n'ebe ọzọ o nwekwanuru ndekwu nwa ha n'aka nwa ha nwụọ. That does not mean na nna ha dị useless or na nne dị useless. Yes, o meghị ka nne ha na nna ha dị useless mana iku nwa ya n'aka na-edo nwa ha anya nwụọ. That does not mean na nna or nne dị useless. Ezeaku biko ka anyị jee n'ife a ka anyị bie ya ọsịsọ. A sịrị ngo ịmalụ na ị ahapụ ndị ejighị kọndishọn ahụ wee mụ gbagodu m na ikweta na Jizọs ya eme nke ahụ ka o nwegodu na ife Jizọs ya eme ni atọ ịgbagharịwakwa ebunyapụ oge ọbụla ịgbagharịwakwa Ezeaku Ezeaku afọ na nkata anyị nidiri ịkpagharị ya na eje n'obi ka ngote efi mmeji tụ mma efi mmeje kwe pastọ ọ bụrụ na onye ya akpụta mkpụta ọhụzi ngụ ya eri nwaanyị ya ejiri mana pastọ ya eri friji pastọ ya abacha ofu efi ọ na-egbukwana nye bi ndị ọzọ friji ya bụ ofu efi etu isikwara eri ka pastọ si eri Mathias njecha n'obi pụta mụ na ya akọrịrị ife isi mma ejekwana nkwa ha n'ọnụ ekwekwana m na mma ego na Nnewi ọnụ ute ego ahụ ya wa gbanahụ kama egbu yiri nye ọdụ onye mụ na ya na ebe a wee ezigbote injinia onye mụ na ya nọ na moto ebe a wee ezigbo injinia n'onwe m na anyị mụ na gị bụ nwanne anyị bụ ndị Igbo ihe anyị na-egbu bụ maka ọdịmma ba ife na-arụ ọrụ n'ife ada arụ ọrụ ọ nwere ifu mebe m na-adagbu mmiri na ị ga-agụpụta m because of na mba onye Igbo ịghọtago so ka mmadụ mụ na-agụ onye na-agụpụta nwanne ya na mmiri ka anyị mmadụ ndị onye na-agụpụta ndị Igbo na mmiri mmadụ onye na-brainwash ndị Igbo Ezeaku ọkweghị maka ngwa gị ife niile ahụ ị na-eme ị na-asị na humanity or ife a melụghị iji wee weruzie position na dragzi position with God. We all do that as human being. Ife a na-akụziri anyị n'ụlọ ụka a na-akụziri anyị ime ọgọ na-akụziri anyị ime amala. It is part of a teaching a na-enye anyị n'ụlọ ụka mana ofufe na-agwa gị na in terms of challenge anyị na-atụ ka ngote efi mmenye pastọ m n'ụlọ ụka ngotacha pụta akpọ ngụ anyị akụghị isi maka kama efi a ya agbafelu ebe yiri nye ọdụ ebu yiri nye ọdụ ka m jee mgbe m pụtara ka m jee mgbe m pụtara